Daalụ ndị be anyị ekene unu chetakwa na ụkara na BBC News Igbo dịka anyị si gwa unu anyị na-eje isi obodo dị iche iche n'ọwụwa anyanwụ na-ewetara unu ọnọdụ tata dịka Naijiria na-eme afọ 61 ha nwetara nnwere onwe n'aka mba Britain. Anyị na Ọka ugbu a. Ọka bụ isi obodo Anambra steeti. Onye nta akụkọ anyị n'Ọka ga-akọrọ anyị etu ọnọdụ siri dịrị n'Ọka tata. Onye nta akụkọ biko gwa anyị ihe na-afụ, gwa anyị ebe ị nọ n'Ọka nakwa ihe na-afụ ebe ahụ ị nọ n'Ọka ugbu a. Igbo ọma na-ege ntị, daalụ nụ. Dịka unu si nụ, anọ m na isi obodo Anambra steeti, ya bụ Ọka. Akụkụ nọ ugbu a bụ akụkụ a na-akpọ Zik Avenue, ya bụ ụzọ ga Ọnịcha Enugu nke mgbe ochie, a na-akpọ ya Old Road, Enugu Ọnịcha Road. Chekwado onyonyo gị ka ọ na-afụ ụzọ ahụ ọfụma, just ka ọ fụchie n'ụzọ, ọ bụrụ n'ihu gị chee n'ụzọ ka ha dịka o nweta ụzọ gbada ka anyị febe ụzọ anwa jedebe. Ghọtago? Tinye ka ọ na-etinye ya n'aka nri gị obere ka aka ekpe gị amarọ m ka achọrọ m ka anyị na otu a hapụ ya otu a ka anyị na-afụ ụzọ anwa ebe o si gbada. Daalụ, ị na-akọwa na ị nọ na Zik Avenue nke dị na Ọka. Kedu otu ọnọdụ dị ugbu a? Anyị na-afụ na anyị afụ ka ụgbọala na-agbafe ma anyị fụ ka ndị mmadụ ji okwu mmadụ ole ma ole na-aga. Ọ gịnị na-eme n'Ọka tata? Ka o si dị ugbu a, ọtụtụ ndị na-agagharị na-eje ebe ha chọrọ ịga, mana enwere ụgbọala na-ebu ndị mmadụ dị n'Ọka n'ụtụtụ a. Ụzọ niile ngago malite n'Ifite pụta Aroma, si Aroma pụta Zik Avenue, sikwa Aroma gbada Unizik Junction. Ọfịaka arụ efu ebe moto na-agba ogologolo efu otu ụgbọala, ogologolo efu ụgbọala ọzọ. Ọtụtụ n'ime ha na-ebu ndị mmadụ, ndị ọzọ agwa gị na ha agaghị enwe ike ibu mmadụ. Ya bụ ọnọdụ anyị nọ n'ụtụtụ akwa dịka m na-aga n'ụzọ Zik Avenue ka m fụkwa ndị uwe ojii ka ha na-agagharị ịhụ ka obodo dị. Mana ka o si dị, ọtụtụ ụlọ ahịa, ọtụtụ ụzọ enwere ebe ị ga-afụ ka ndị mmadụ ka ihe na-eme dịka o si adị ụbọchị nkịtị. Ụmụ abalị abụọ na ole gara aga, ọtụtụ ihe mere na Anambra. Ọ ya abịa kpatara ya bụ nrube isi nke a ji dị otu o si dị n'ụtụtụ a, maka ebe ọbụla tọgbọ chakom n'Ọka. Ọ bụrụ ndị nwa sị na Ọka dị ka ebe a gbara ọsọ n'ụtụtụ, ọ bụrụ otu o si adị n'ụbọchị nkịtị. So ebe ọbụla tọgbọ chako afụgo m ya. O nwere ihe anyị fụrụ n'Owerri dịka anyị gara Imo steeti. Ịma ndị IPOB si ka ndị gọọmenti wedata ka ndị ụlọakụ wedata ọkọlọtọ Naijiria dị na ụlọakụ ha. Ọ na-afụrụ ụdị a n'Ọka, ha ewepụrụ ya n'Ọka, ma anyị ma na ewepụrụ ya n'Owerri. Kemgbe Mọnde ka ọtụtụ ụlọakụ dị ebe a wepụrụ ọkọlọtọ Naijiria dịgasị n'ụlọakụ ha, ọkachasị ndị ngagharị n'akụkụ ụzọ Ọnịcha Enugu Expressway ụbọchị Mọnde ahụ. N'ụtụtụ a, maka otu ụgbọala si dị, enwere m ike ịgbadakwa n'akụkụ ebe ahụ, mana ụbọchị Mọnde ka mmalite ịhụta na ọtụtụ ụlọakụ ewepụchago ọkọlọtọ Naijiria. Ụfọdụ ịpụta ebe ahụ nwa ọzọ ihe ị ga-afụ naanị ya bụ osisi jideburu ya na mbụ ka ị ga-afụ, mana ị gaghị afụ ọkọlọtọ ọbụla n'ebe ahụ. Daalụ. Ịma na Anambra nwa bụ ọtụtụ kepukepu anyị na-anụ na-afụkwa etu ogbugbu mmadụ si ada ara na ya bụ steeti. Ụnyaahụ anyị ma maka ndị egburu na ụzọ si Nnewi gawa Nnobi. Ụbọchị makwa maka ajali ụlọ ndị uwe ojii na Ajari awakporo ya, fụkwa ndị mmadụ onyonyo anyị fụfụ n'aka ndị mmadụ nọ na oke onye nọ n'ala, ma ndị uwe ojii na onwere onye nwụrụ na ndị agbala egbe merere ahụ. Kedu otu ndị Anambra si anabata ihe a na-eme na steeti ha? Kedu ụjọ eji ndị mmadụ atụmatụ nke ụtụtụ taa ndị mmadụ nọcha na be ha? Ọ bụ ụjọ ihe niile na-eme bụ ihe kpatara ya? Kedụkwana ihe a na-ekwu maka ntuli aka na-abịa n'ihu na steeti anwa? Ọbụrụ ka m na-esikọwa ya n'ụtụtụ a, mana ịkpọ onye ụjọ ịma na ị na-akpụ ya obere ihe, maka otu arụ dị ndị mmadụ n'ụtụtụ a.
nakwa ndị ọzọ mụ na ha gosiri okwu ụnyaahụ gbasara ihe na-eme na Anambra steeti dịka o si dị na kemgbe izuụka malite. Ị ga-ama na ụbọchị Mọnde ka ebido ma nke mee na Mkpọ ma nke mee na Oko ma nke mee na Ajali ụnyaahụ mana ụzọ n'obi Anambra ma nke mekwa na n'obi mbụ ụbọchị Mọnde. Ọ bụrụ na ịkpọ onye ụjọ n'akụkụ ịma na ị na-enye ya obere aha maka otu arụ dị ndị mmadụ kịta egwu dị n'obodo. Ụfọdụ amara ebe a na-aga, ụfọdụ ịgwata ha okwu ịtụnye iso na mbinye aka ọchịchị ịma na ị na-achọ ịla aha ọnụ maka na ha na-ekwu na ọ bụrụ na gọọmenti etiti ma gọọmenti steeti etinyere nchekwa otu o si kwesị na ihe anụnwa na-eme aga n'iru ime n'ọnwa ọkụ anyị banyere ugbu a ịma na ọ ga-eme na ọtụtụ ha agaghị apụta ụbọchị a ga-ebinye aka ọchịchị ma ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 6 nke afọ a. Ya bụ na egwude eziokwu na otu o si dị na ndị mmadụ na dịka ị ga-ahụta na onyonyo ụfọdụ ndị mmadụ na-agagharị mana ọ nwere mgbe ị ga-eji tụele ya ma obodo dị mma. Egwude ụjọ dị ndị mmadụ na-arụ n'ihi ihe na-eme. Ndị mụ na ha wee gaa tụtụ ije n'ụtụtụ a bụ agakata onye ọbụla na-ene anya n'azụ ada ama ebe o bido ka ọ sọtaso n'ụtụtụ akwa dịka nsigbu ọnụ mgbe ndị ọrụ nchekwa uwe ojii na-agagharị n'ụtụtụ a ka ha malite ịgbanye egbe elu na-enweghị mkpasu ọbụla. Ụdị ọsọ ndị mmadụ ga-agwakwa gị na ezigbo egwu dị ndị mmadụ na-arụ. Ha marọ nke bụzi nke maọbụ onye nke a ga-atụ egwu. Ya bụ ndị ọrụ nchekwa nwa na-agbanye egbe elu sokwu na-eyi ndị mmadụ egwu ọkachasị na egwu dị n'obodo. Maka ozugbo ha malitere ịgba ha na-agbagharị ịmaga otu ụgbọala ga-esi na-agbagharị na-enweghị mkpasu ọbụla na-enweghị ndị kwuchiri ụzọ maọbụ ihe na ha malite ịgba egbe emezi na ndị mmadụ bido gbawa ọsọ ọkachasị ndị ịmaga otu ụtụtụ ada ọtụtụ nọkọta ọnụ na-akpa nkata ịmalite ịgba egbe na-enweghị mkpasu ọbụla. Ya mere na ozugbo ha gbafecha ma otu ndị mmadụ si gba ọsọ ụfọdụ na-asị ka ọgodiri na obodo adịgo ka o si dị kedu ka ihu ga-esi nọkọta gbanyere egbe elu na-enweghị ihe ọbụla. Eche ma ọ na-abụ ọnwa ihe afụta ma ọ bụ na ọ nwere ndị na-achọ ikpochi ụzọ maka o si dị n'ụtụtụ onwebe ndị kwụsị ndị mmadụ ịga ebe ha chọrọ ịga na ọ bụ eziokwu na ndị mmadụ afụtara mana nwere ebe ablọkụ ụzọ ma ọ bụ esonye ihe dịka taya ụgbọala ọkụ n'ụtụtụ a. Mana ihe kpatazi ndị uwe ojii ga-eji bụzi ha ga na-agbanyete egbe elu bụ ihe na-amapụta ọtụtụ ndị obi. Mbụ ndị uwe ojii nwaanyị na-asị na ha ma bụ ndị kwesịrị na-echekwa ndị mmadụ maka ya bụrụ na ha na-echekwa ndị mmadụ otu esi chọọ egwu a na-atụ maka na ọtụtụ ndị mmadụ ka ihe anyị na-ekwu ọtụtụ mmadụ na-ekwu na egwu biko ị na-anya ifụ na ndị mmadụ ikwuru na onweghị onye kpugbochiri ụzọ onwere okwu ebe a na-agbata ya ọkụ mana ndị mmadụ nọdụ na be ha ndị mmadụ kpọchisiri ụlọ obodo dịka ebe a gbara ọsọ. Ya Zika Avenue bụ ya nwa bụ nnukwute ụzọ kachasị n'ime Ọka ya nwa bụ nnukwute ụzọ dị n'ime Ọka ịgụfe nke si Ọnịcha gawa Enugu ọ Zika Avenue ya ọmasị bekee ga-asụ Major Road ọ bụla ebe ọnọdụ dị otu a ma ewepụ nke Express Road nke a bụ Major Road ebe ndị mmadụ bikarị. Daalụ maka iwetara anyị otu o si aga n'Ọka. Anyị nwere ike nachite ebe ị nọ ma ya bụrụ na o nwee ihe ọzọ mere ebe anwa. Ekene ka m gị onye nta akụkọ anyị makwa n'ụlọ na BBC News Igbo onye nta akụkọ anyị n'Ọka agosikwa anyị otu ọnọdụ si dịrị na Zika